oke dibịa chụ aja nwanne m ọ dịkọrọ enye ndị mmụọ n'aka mana dibịa ji nwanne m mana ọ na-ahụ mmụọ anya. Ya bụ na onye anyị na ya ga-anọ tata dịka nna apịachi oge njirimara ndị Igbo tata nwetara gị nsọ ala n'ala Igbo bụ nnukwu nwaanyị Igbo ji eme ọnụ bụ onye eji ọja wee mara. Okeke nwaanyị dị ntị njọ mana ntị na-anụ ihe abụghị ma ọha ka okwu ata. Ihe agba n'aka ejighị na-enye ya gere ọja. Ọ bụ otu a ka ndị be anyị si eme ya ka ndị Igbo si eme ụbọchị gburugburu anyị na-eji egwu